Ndị okwu ha na-ada ụda na mmemme ụbọchị yoga na mba ụwa afọ 2023 arụtụgo aka na mkpa yoga dị n'ịkwalite udo na ihe ịga n'anya na mba ụwa. Ndị niile kwuru okwu na mmemme ahụ nke Indian High Commission chịkọbara na Abuja iji wee merube ụbọchị ahụ lụtụrụ aka n'ike dịgasị iche iche nke dị na ya bụ egwuregwu tagolo ọjị, bụ nke nwere ike ime ka mmadụ bụrụ onye nke ga-akwụ chịm n'anụ ahụ nwee ezi ahụike nke ụbụrụ na nke mmụọ. Onye nta akụkọ anyị na Abuja bụ Princess Ekwi Ajide gara n'ebe ahụ ma wetazie akụkọ a nke ga-anụzi ugbu a n'uju. Drum Day na National Stadium Abuja bụ ebe ọgbakọ ya bụ emume jupụtara dum, ebe ihe karịrị mmadụ 3,000 bụ ndị hụrụ yoga n'anya gbakọtara, ndị gụnyere ndị isi ọgbakọ diplomats, ndị wenyitere isi na Nigeria, ndị enyi na ikwu na ibe ndị India bi na Nigeria sonyere na ya bụ emume. Ndị sonyere na ya bụ yoga gosipụtara ụdị yoga dị iche iche eji agwọ ma ọ bụ gbochie ọrịa, dịka onye nkụzi yoga Maazị Diptranja Mohani siri gosi n'okwu ya ka High Commissioner nke India na Nigeria Gangandram Balasubramanian kọwara mkpa yoga dị na ndụ ọgbara ọhụụ ma ịkwalite mmekọrịta ụwa na ibe ha. Ụfọdụ ndị ọgbakọ diplomats nke gụnyere onyeisi UN na mmekọrịta ndị mmadụ na Nigeria Matthias Knell, onye nnọchite Mexico na Nigeria Alfredo Miranda na onye nnọchite Turkey na Nigeria Hidayat Barakta gosiri njikere ha ịkwado yoga wee dịrị gawa n'ihi mkpa ọ dị maka ọdịmma ndị obodo. Na Mburi ka odeakwụkwọ ọkpụtọrọkpụ nke ministri ndị ntorobịa na nkwalite egwuregwu Alhaji Ismaila Abubakar kọwara mkpa yoga dị maka udo na ịdị n'otu nke mba ụwa. Ụbọchị yoga nke afọ a bụ emume nke agba 9 nke ụbọchị yoga. A na-eme emume ya n'ọnwa Jun dị na ụbọchị 21 kwa afọ n'ụwa dum kemgbe ọ malitere n'afọ 2014. Akwụkwọ ikike ejiri guzobe ụbọchị yoga bụ Prime Minister India Narendra Modi chọrọ ya, ma obodo 175 binyere aka na ya bụ akwụkwọ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.